mgbe njebezili ya bụ boy wee zuilde anya bụ abịa nwezi ebe olu ya bụ agụ egwu wee bịa wee bulu m wee baa ọbịa ụfọdụ na-ekwu si na ọ bụ dibịa ma m ụfọdụ na-ekwu si na ọ bụ egwu ma m maka na nna m tili egwu nne mụtalụ nne m tili egwu nna m nwa bụ Ozoemena tili egwu nne mụtali nni enye bụ Igbo n'aka mụtalụ ọkụ agụ tili egwu dị m n'aka nri dị m n'aka ekpe ịma na ife dị na ndị otu esike onye mụtalụ ọgbanje mụtalụ odogwu onye mụtalụ ọgbanje mụtalụ nsogbu maka na ọgbanje na-akpata ego ma ọgbanje bụkwu nsogbu ya mere abụ ife nyere nwoke ma ọ bụ nwaanyị nsogbu asị ya na ọ bụ ndị ọgbanje na-enye nsogbu dezie mbọsị ahụ ndị oyibo wee were laịsensị dibịa nyechenwu mba so onye bụ ife ka expect kwere ka Soludo meere anyị ka ọ kpọọ ndị dibịa nwa ọ bụrụ ndị nke na-agba aba agbaghara anyị aba ọ bụrụ ikpụrụ eje kpuchie ebe desebe mara ife a na-ekwu maka kpụta onye ozugbo etiritie kesi ewo nsọ ọra niile ebu ya otu a kpụrụ ekehit na Ọkịja nkata ọgwụ ike iyi alụsị agọlụ Chukwu ọ gwọrọ anyị ọgwụ na olu ofodezi ọnwụ na ọ lere anyị malụ ye n'ụwa bụ eme ka osi ebu na-egeli chikwu n'ụwa bụ eme ka osi ebu na-egeli chikwu kelugbo odogwu ego ọmabo ọkanga dimegwu kedu ka isi wee gaa ya bụ boy what was your journey kedu ka isi wee gaa kedu afọ ịmụ agbanata kedu how was your experience going to boy in that country gaa n'iru nwanne m mama na-akpọ Boniface Nwankwọ nyanwa dutere onye kpọrọ m boy maka na adị m calculative bụrụ nwa maala ive so n'uche nke olo na mmemme ọfụma ma njebe boy na nje business na mmemme ọfụma nwere onye achala na-achọ nwa boy a na-akpọ Chike Ọkadigbo nwa achala o wee kpọrọ m boy anyị wee jebe wee luo Central African Republic emekwa ọfụma ibe niile na-agazi ọfụma nwezi ebe olulu agụ egwu ebe enwe ka agụ egwu ahụ si wee nyewezie m nsogbu maka na nna m tili egwu nne mụtalụ nne m tili egwu nna m nwa bụ Ozoemena tili egwu nne mụtali nni enye bụ Igbo n'aka mụtalụ ọkụ agụ tili egwu dị m n'aka nri dị m n'aka mama amarọ o wee lusie mgbe njebezili ya bụ boy wee zuilde anya bụ abịa nwezi ebe olu ya bụ agụ egwu wee bịa wee bulu m wee baa ọbịa wee nọ anya ọtụtụ mgbe wee pụta ụfọdụ na-ekwu si na ọ bụ dibịa ma m ụfọdụ na-ekwu si na ọ bụ egwu ma m wee si na ife ọbụla bụ uche Chukwu na ọ ga-eme n'ime ndụ m ọ terọzi aka obuke mgbọsị m nọ n'ụla wee bụ ụmụ ikolobịa na-asa babụ ụmụ ikolobịa wee bịa duru m na nlọ ụmụ ikolobịa nwechala akpa obi nne m nọ n'anya bụ nlọ wee na-ebe akwa siba varafụrụ ya nwa ya so wee kpụrụ m wee galide wee rute ebe dịka obi eze wee na-anya na ya bụ ezi ebe a wee bụ ndị ochie ya nne m ochie ma nna m ochie ndị ahụ tili egwu ahụ mvụba ka wachichara ekpili n'aka wee si ụmụ ikolobịa na bara m aka na abụ m nna m Ozoemena n'etiti ba wee kpọọ m Neche na oge ezu okweni ka m bulu egwu nwe ọ desịrị m ka ntiwe egwu ka m ziwe ụwa ozi ọma wee chile ekpili wee chịa m n'aka ebe ni ka m ji wee teta ụla wee bido egwu mana m ma akọwala Igbo otu egwu si wee mee wee luo m aka dịka m si wee kwu na mbụ egwu si n'aka nne mụtali nne nna m bụ ọkụ agụ bụ Igbo n'aka wee si n'aka ya wee lute nna m Ozoemena aka nna m Ozoemena wee bunyezie m ya bụ ọwa egwu mmata akọwala unu maka ya bụ nwaanyị bụ Igbo n'aka na-ekwu ive enwe Igbo n'aka gbasiri ọgbanje ike akọwaba ive emeli na mmụọ ịma na mmadụ kele ya abịa ụwa na mmiri ka mmadụ na-esi abịa ụwa so ya bụ nwaanyị a na-akpọ Igbo n'aka mgbe ọ kele ya abịa ụwa ya na-agbala isii nọ n'ụgbọ tieli ya bụ Igbo n'aka ọ bụrụ ịsaa wee galide wee luo ebe a na-akpọ akpụ ọkalete ya bụ akpụ ọkalete a na-ekwu ive enwe bụ ebe a dị eyite mmụọ ụwa wee na-abịa ụwa nya anụ arụ onwe na-abụ ive nya bụ mmụọ ụwa na-ekwu okwu ya wee lute na ya bụ akpụ ọkalete ụmụ agbalani wee nwulide iyi o wee lute Igbo n'aka wee kwụrụ na akpụ ọkalete wee bido aka na akpụ ọkalete wee si n'ụwa anwa ọ na-abịa na o jeka ụmụ eze dachala na olusie ụmụ eze dachala ozie ive eji nwaanyị eme na ọ ya ejebe ije dị n'amagụ Nsugbe na olute n'amagụ Nsugbe na ọ ya amụta nwa nwoke na ya bụ nwa nwoke ya esi n'anyanwụ onye a na-ekwu ive enwe bụ nna m Ozoemena o wee bịara nya bụ ụwa wee zuo ive eji agbala eme wee jebe nya bụ ije dị n'amagụ Nsugbe o wee lute n'amagụ Nsugbe ịma na ive dị na ndị otu esike onye mụtala ọgbanje mụtala odogwu onye mụtala ọgbanje mụtala nsogbu maka na ọgbanje na-akpata ego ma ọgbanje bụkwu nsogbu ya mere abụ ive nyere nwoke ma ọ bụ nwaanyị nsogbu asị ya na ọ bụ ndị ọgbanje na-enye nsogbu o wee luo
nya bụ ije di wee nụrụ anya bụ di ochelido ọ mụtara nya bụ nwa anyanwụ ọ na-ekwu okwu yenye maka na ya bụ Igbo n'aka na-agbasi egwu ike ọ na-agụsi egwu ike ya bụ Igbo n'aka na-akọlụ gị ive enwe ya bụ ovuke nwaanyị gbalidere egwu na ụmụ ezede achala bọsị ndị achala na-eli olili oge gboo dịka nsi wenu ya bụ ovu nwaanyị gbalidere egwu mmiri luchie zobe n'etiti ọkọchị mavia ebe ọ na-agba egwu mgbe ya nikọra mmadụ niile ji wee mali na egwu na-agbazi aka so o wee lute ya bụ Amagu Nsugbe wee mụwa nwa mụtara ọnya bụ nwa anyanwụ na-ekwu okwu yenye o wee mụta nwa a na-akpọ ọkụ agụ wee kpọọ ọnya ọkụ agụ ya bụ nwa a na-akpọ ọkụ agụ bụ nne mụtali nna m wee jebe ije dị n'ọgụarị Nsugbe wee lusie n'ọgụarị wee mụwa nwa mụlide nwa wee mụọ onye a na-akpọ Batolomi onye tọrọ nna m Ozoemena ma mgbe nna akọlụ gị iven maka ndị Igbo si na-abịa nyele nna na nne n'ọnwa ya azụ ọ chọzili ọ bụgodu na ọ mụtara onye bụ nwa anyanwụ ka nwa ya anya ta ya bụ nwa anyanwụ maka na ọnya bụ nwa anyanwụ bụ ihe ya anọchi anya ya eti oke egwu so o wee mụta nwa na-akpọ Batolomi bụ ọkụ agụ Igbo n'aka wee kilikata Batolomi si anọ na nwa bịara ụwa abịago mana anya ji eduteli onye ọ na-eche bụ nwa anyanwụ bụ nna m Ozoemena ọ tere ozi aka ọkụ agụ wee tụli ime wee mụọ nwa nwoke o wee lute ovu mbọsị ọkụ agụ wee kwute nwaanyị n'ezi wee na-awụ ya arụ Igbo n'aka wee kilikata nwa ọ na-egbuke ka nwa anyanwụ ahụ akpọrọ ya Igbo n'aka wee tie mkpu tikwesị mkpu si na nwa anyanwụ abịago ụwa ọzọ o wee kwee izu na-anọ eji wee mụ nna m Ozoemena Igbo n'aka wee kulie wee jee n'azụ ụlọ wee kunye ya enu n'anyanwụ wee kpọọ ya mmụọ ọkwa ụgwọ wee sị na tata na ndị mmụọ n'ihi na ọ nwụrụ na-akpọ ọkalete na eziokwu na ndị mmụọ akwụghị ya bụ ụgwọ ya bụ isi mmụọ ọkwa ụgwọ a na-akpọ nna m maka ezigbo aha nne nna m bali ya bụ mmụọ ọkwa ụgwọ. Let's help you create some magic. Let's help you capture your best moments. Let's help you relive your memories. Book us now at Yarn Content Factory. Let's give your events and video production the perfect touch. Ya bụ na ụgwọ ndị mmụọ ji Igbo n'aka iyi na ọ nwụta na-akpọ ọkalete na-akwụghị ya bụ ụgwọ o wee kunye ya enu n'anyanwụ wee kwuo ya m ọkwa ụgwọ si ya na ọ bụ tata bụ mbọsị eke maka ọnya mbọsị eke ka o mere ya bụ ive ka ọ na-enye ike nga egwu si ya na o nwere onye egwu niile nọ na ndị egwu niile nọ n'ala Igbo ya kalịa wee gụọ egwu na o nwere ndị egwu niile nọ n'ala Igbo ya kalịa wee wu ive na Osena abụ na tata ka ọ na-enye ike nga egwu ekpili na o ya eti egwu rie nne na o tisie ya bụ egwu na nwa ya eti o wee weli mkpụrụ ọsọ ọra wee tie ya n'ọnụ ya mere nna m Ozoemena na-agụ egwu ọ dịka ọkpụ udide n'ọnụ ọ dịka ọ bụ mmụọ na-ekwu maka na mmụọ ka ọ bụ maka na mmọnwụ a na-ekwuru ka mmadụ o wee deba Ozoemena wee tobe wee lute agụ egwu na wee bido wee nyevie nsogbu ive siwelie ike o wee jee jụva kedu ive na-emenụ nwa dibịa wee sị nna m Ozoemena ka ọ kali ọkala tụle nye jee were ọjị ka ọ kwụrụ n'anyanwụ na agbala ka ọ kpee ekpele ka mmụọ n'inyeli egwu buteli egwu maka na o ya eti nnekwu egwu o wee were ọjị wepụta ovu mbọsị wee kwụrụ n'anyanwụ wee kpebe ekpele yọva kpọba ndị niile ba na ya na-abụ ji wee bịa ụwa siva dododo n'ọnwakwa ive ọ maara na ọkụ agwalị nwata n'aka na ọ na-akwa elegbu ya wee kpesịa ya bụ ekpele chi wee jiri nna m Ozoemena wee lalụ ụla o nwere alụsị a na-akpọ alụsị ogwugwu ide dị na be nna m dị na Nsugbe alụsị ogwugwu ide ni wee nyiri maka na ya bụ alụsị ogwugwu ide nwere kọnekshọn ebe Ozoemena nọ ya bụ alụsị ogwugwu ide ni wee nyiri wee jebe ụmụ ezede achala wee lụsie maka na ọ bụrụ n'eziokwu na ọ bụ Ozoemena ga-enyiri ọtọ jee lụta ya bụ agụ egwu wee nata mana based on nwatakịrị ọ bụ ọ ya lụta nwụrụ onye bụ agụ egwu alụsị wee nyiri ọtọ na mmụọ wee jebe ụmụ ezede achala wee zipụ mmụọ a na-akpọ ịchakpa ya bụ ịchakpa na-agwa gị ive ịchakpa bụ agụ ya bụ ive na-ama dibịa ya bụ ive na-ama egwu ezigbo onye bụ onye Igbo ga-amalụ ive a na-akpọ ịchakpa wee nyiri wee jebe n'ovuve achala ya bụ ovuve achala nwere mmiri a na-akpọ orimili nne egwu ebe egwu Igbo n'aka avụ si bịa butere nna m Ozoemena aka mere na egwu enye a na-agụrụ agụ bụ ọ bụ na ọ dị ndụ wee luo taa na egwu ya na-aga n'iru egwu ya agụrụ agụ o wee lụsie na ovuve achala anị na orimili nne egwu n'ụbụ ịchakpa anị wee kwụrụ ọtọ wee yọva wee kpọbịa Igbo n'aka maka na ya bụ Igbo n'aka na-ekwu ive ndị mmụọ na-akpụ ya ive ndị ọgbanje na-akpụ ya bụ Adaọnwa wee kpọbịa Adaọnwa wee si anyị rite na mmadụ a na-anụcha akwani di mmụọ nwa na be die tụrapụ nwa na be die na be nni anya si anyị rite na ọ ga-akala aka eruokwa nya lute ive ọ nwụrụ n'iyi owu anya nya gbarafụkwa na nwa anyanwụ bụ nna m Ozoemena ka agụ egwu nwa kpa anya ayala nya na tava ịchakpa anyị wee kwụsie ive anyị wee weli ite ọna na mmụọ wee kwulu nya bụ orimili nne egwu wee nata nya bụ agụ egwu avụ na-ekwu ive wee
wee kulie wee nata wee lusie n'ogwugwu ide alụsi ogwugwu ide wee n'anya kasị ya na o melu odogwu even wee gwa nna m Ozoemena n'ava nna m Ozoemena wee gbaa ava alụsi ogwugwu ide wee anava o wee jebe na alụsi ogwugwu ide wee jee kute mmiri ri mgbe o ji wee kute mmiri ni mgbọsị ka egwu Ozoemena ji wee debe egwu enye wee debe mmiri na o kuteli wee dese n'ụlọ ọ bụrụ na o luo n'anyasị na 12 midnight ekeni bụ nne m Igbo n'aka si na alụsi ogwugwu ide nyirite ịma na Ozoemena nwere eke dị 14 feet so ive nwa nna akọ ive nwa mmata akọwala ụwa ive bụ ekeni dị bụ Ozoemena maka ụfọdụ ucheli na ọ bụ ọgwụ so o luo na 12 midnight ekeni si na alụsi ogwugwu ide nyirite nya bụ eke signify nne m Igbo n'aka o nyirite wite ụmụ agbala vania na-abụ ji wee bịa ụwa ụmụ agbala 6 tieli nya bụ nne m ọbụla 7 o si na alụsi ogwugwu ide segote ọgbọsọ ọkụ ya anya o nwere ọkụ o ji avụ ụzọ ọgbọsọ ya bụ ọkụ n'iru mmilini o jevezi ebe Ozoemena o meli ngala jebe ebe nwa ya maka na ya bụ eke bụ ive na-ebute egwu avụ maka na mmiri si n'isi wee gbalụọ oluo n'ọdụdụ n'ọnya bụ eke avụ bụ ihe na-ebute egwu avụ olusi ebe nna m Ozoemena o je ebe na ọ dọbara mmilini ọkụọ ikpo nna m Ozoemena kwagwụsie okele ya anaba maọbụ okele ya apụ ọ tụọ anya nzu so ọ tụsịa ya nzu mgbe nke egwu n'ihe esegotezi na ya so nne m Igbo n'aka wee neketa anya ekeni neketa anya ndị mmụọ ọbụna nna m Ozoemena a na-anụ ozi ive mgbe na a na-agwa gị ive enwe nna m Ozoemena anụgo nwaanyị mụta nwa ma ọ na-anụrụ ive ma nya bụ eke Igbo n'aka ọ vụrụ onye ya anọchi anya egwu uni ma otisi egwu uni wee neketa anya na nna m a na-azị anụ ive wee pụta ovu mgbọsị ọ bụrụ na nya bụ eke gbogote si na alụsi ogwugwu ide gbogote ọ tụsị anya nzu ekeni chili ụmụ ọgbanje vania na-abụji wee bịa ụwa agbala 6 chili a tinye nna m Ozoemena ya meli na ị na-ekili nna m Ozoemena ọ na-egbuke maka na ọ masịrị mma nwoke ike ọ chịrịzi ụmụ ọgbanje ọchinye o wee lute ovu mgbọsị nna m Ozoemena wee sị na o jeko na ụmụ ezede achala ka o jee egwu ọnwa n'ikwu nni enye nwa draiva ya wee buru moto bulie wee jebe lusie n'ezi achala o nwere ezi gala achala nwa ezi gala amanuka okpodu bụ ikwu nne m wee lusie ebe avụ va wee kwụsị va wee na-anụ enu ụda egwu ka ọ na-akụ na amanuke Ozoemena wee sị nwa draiva ya kwụsị kedu ụda egwu na-akụ ive enwe na onye na-eti egwu nwe na-etikweni nnekwute egwu na onye na-eti egwu nwe bụ nnekwute onye egwu wee sị nwa draiva ya kwụsị ya doke n'iru ka ha luke n'ebe egwu nwe na-akpọ ive enwe fa wee jebe lusi ọ bụrụ na be ikwu nne m na amanuke ka ya bụ egwu na-akụ be nwa nkwụ ụwalụ o wee lusie wee nwụba mmịa ịmago n'ịvụnanya ndị egwu ụlọ onwewe onye mmanya nabata ya wee nwewe obi aṅụrị nna m Ozoemena nwụcha mmanya zụwa ọkịka ada nwa nkwụ ụwalụ benze wee chabịa n'anya wụ nne m ibe ahụ ka ha dị wee kwụọ mkpụrụ na-eche Nwaigbo egwu ni wee lute m aka tata To all my brothers in America, Europe, Asia, Africa and across the globe, chetakwa na akụruo ụnọ amala onye kpatala ya. Think home, think Pine Leaf Estate and Properties Limited. Ọkwa n'ife ifele na inwela na be nna gị. Secure a land and secure your future with Pine Leaf Estate and Properties Limited. Daalụ. ụfọdụ bụ ike na-ege ntị na-asị ọ bụsịkwa mụ Neche Nwaigbo ka mụ na ya nọ ebefe a gaa n'iru jos meela anyị obele ife azị onye egwu ekpili kefa makara na ọmụmụ na onye egwu ekpili nọ biko jos nye anyị obele ịchaka na onu kafa afụkọ na ọ na-eme gaa n'iru n'ụwa bụ eme ka osi ebu na-agali chikwu n'ụwa bụ eme ka osi ebu na-agali chikwu kalugbo odogwu ego ọmabo ọkanga dimagwu ọmaba otu ịgba nwa Nsugbe abịa ogwani na-eje nwa Nsugbe abịa ogwani mgbe dike m wee bebezie n'ala Igbo deko ihe n'ụwa bụ emekọtezi ebunegeli chikwu n'ụwa bụ emekọtezi ebunegeli chikwu kalụwa odogwu ego ọmabo ọkanga ijele mmanwụ asị na mmadụ iwe bụrụ chikwu ọ na-eketa ikpe ga-ekpe eko anya mmiri ezobe n'ịka mmiri ya mbabụ onye eze ga-adịlili ilosi niile kokeko onye chikwu gozili ga-emega alụ nwanne m ya ezigbo onye aba bịa n'ụlọ egwu m ya oge nọ na nweko odogwu bụ odogwu gị mali yi onye ji bi ụwa ka o melichi ya na-abịa eze azọ n'enuwo echi na-eme eze mali
Yenu wa be me kote se bunagalichi wenu wa be me kote se bunagalichi wukalu odogwu eko omabo okanga ijala mmanwu. Yenu wa be me kote se bunagalichi wenu wa be me kote se bunagalichi wukalu odogwu eko omabo okanga. Yijenu wa dika mmili yogoto kwevelu eko ogoto kweveli nwannamu. Yaron igiliga na-ejuru ọkwụ ụgbọnụ jamba bụ onye eze bịakene eko jamba bụ onye eze bịakene. Kpọbali m mọga n'odogwunu ya emeke nwa ọgwụ eji ọvọ emeke nwa ọgwụ eji ọvọnụ nwanne m. Zeko communication na-ega dịnụ odogwu onye ụkpọ bịa kene bịa n'ụlọ onu m Zenko so na kalisi ya. Odogwu ameli ive eji ekwulu odogwu n'Zenko yodogwu eni ga-adịrị nwanne m odogwu eni ga-adịrị nwanne m. Yezigbo onye abaga na-ebotete n'ubi ya odogwu ezela bụ obi ya eko odogwu ezela bụ obi ya nwanne m. Yenuwa be mekote se bunagalichi wenuwa be mekote se bunagalichi wukalu odogwu eko omabo okanga. Yijenu wa dika mmili yogoto kwovelu eko ogoto kwovelu di nwanne m. Na mgbavata eze n'ukponu Ozigbo ndụ gedokwa m ntị n'ọnụ jedunata nna m ndị Kanu. Obu na idunata nna m ndị edunata anyị bụ ndị Igbo agbakọ ọnụ chiego Ozigbo ndụ wọdụ wide ya. Ozigbo ndụ n'ukponu Ozigbo ndụ n'ukponu Neche Nwaigbo n'ebe akwa lele Igbo kadizi Ozigbo ndụ n'ukponu Ozigbo ndụ n'ukponu obeka tugo dika aka n'iru n'uwe nyana gabi ya. Igbo kpọbọ Ozigbo ndụ n'ukponu ejedunata nna m ndị Kanu Ozigbo ndụ n'ukponu nwanna m. Igbo Neche Nsugbe abịakwani Neche Nsugbe abịakwani mgbe dike m wee kwabazia n'ala Igbo udeko. Amaokwu mmụọ nna ya kọọ maka Chinwụba onye bụ the first native doctor enye license. Mana eziokwu ya bụ first native doctor gbalava selo okwu mele na mmadụ nwụrụ n'ime ndị ahụ wee je kpụrụ ya si shọ na ọ bụrụ nwoke emele iwe maka na ọ gbalava ndị mmadụ bịakwutelie na bie onwe nwanne ya na-aya arụ wee si agbalụ ava maka oge gboo ahụ ọ ya bụ mmadụ ya ba arụ eje gbaa ka amalụ ka ọ nọzikwa maka na tufu mmadụ ewee nwụrụ n'ụwa ọ ga-ebugodo ụzọ ọfa na mmụọ so ndị a wee bịa ka agba ava ka ama ka nwanne ya anọzikwa ka ọnwụgo Chinwụba wee chili ugili wee wụsa wee kpọọ ya bụ ndị siva vanaba na tufu a wee lụọ nọ na nwanne ya anwụrụgo ma wee nabalụzie ọ bụ na nwanne ya edinerugo wee si dị shọ na nwoke awụrụ amụsụ na nwoke elile amagba a wee welu polisi welu iwe na ọma kpụrụ Chinwụba lụsie ndị oyibo wee si nwoke m isi na na-agba ava isi na na-abụ ụzọ si wee bulu n'iwe nanụ calabash dosa na tebụl wee si Chinwụba ya gbaa ava ka ọ gwaba mkpụrụ one dị na ya bụ calabash Chinwụba wee chili ugili wụsa wee kpọwe mmụọ niile ji dị ebube wee kpọkuwe alụsị niile nọ n'ala Igbo siva bịa wee ma ọtụtụ nze agụleri ma ọtụ oyi ụmụlụmụ siva na oge elugo ebe niile na-emeli iwe ma nke ọ na-emeli iwe ma wee gwuo mkpụrụ one dị na ya bụ calabash wee gwa ndị oyibo sitezie mbọsị ahụ ndị oyibo wee were license dibịa nye Chinwụba so onye bụ ive ka expect kwere ka Soludo meela anyị ka ọ kpọọ ndị dibịa nwa ọ bụrụ ndị nke na-agba ava agbaala anyị ava ọ bụrụ ikpụrụva eje kpuchie ebe deseva mara ive a na-ekwu maka kpụta onye ozugbo etiritie kesi ewo nsọ ọra niile evu ya otu a bụrụ ekeghị iti na Ọkịja nkata ọgwụ ike iyi alụsị agọlụ Chukwu ọ gwọrọ anyị ọgwụ na olu ofe odezi ọnwụ na ọ lere anyị malụ. Let's help you create some magic. Let's help you capture your best moments. Let's help you relive your memories. Book us now at Yarn Content Factory. Let's give your events and video production the perfect touch.